ụmụ ibe anyị ekene ụnụ. Ụmụ Igbo ndị ndozi ọdịnala ekene ụnụ. Ọ dị ka disi windo na art ninja ka mgbatukene ụmụ ibe anyị ekene ụnụ ndị ndozi ọdịnala. Nwanne m nwoke nọ nso ekene ụnụ. Anyị nwawu ndị ndozi ọdịnala Igbo ndị kwere n'ihe otu kwuru. Anyị nwasị na Igbo heritage agaghị ana, maka na ihe anyị ji wee kwuo Igbo heritage a bụ na ihe ọbụla gbasara Igbo dị n'ime ya. Ọ pakeji ma nri anyị na-eri eri o, ma okwu anyị na-ekwu ekwu o, ma okwu anyị zọrọ azụ, ihe niile a bụ Igbo heritage. Ọ ihe dị n'ime ka ọ bụ maka na onye nwe mere anyị mmadụ. Onye nwe mere ndụ anyị dị taa, ndụ anyị dị taa dịrị ndụ, maka na mmadụ bụ mma nke ndụ. Kpọrọ ya n'isi ka o doo anya, maka na ọ dị shortcut. Ọ ya debere ebe anyị nọ, maka na anyị chọrọ ihe ọ bụla shortcut. Mana ndụ otu osisi si epu na osisi ahụ ifuru na-epu epu, osisi enweghị shortcut. So mmadụ enweghị ike inwe shortcut, ma ya chọrọ ma ya achọghọ. That is pure truth. Anyị na-eke n'orie, na-eke na afọ, na-eke na nkwụ. A sị na iwere nna irie nye ọma mere nyụọ nsị. Otu a ka ụwa si agọ mkpụrụ ihe nọ aka ngụrụ ebe a kịta. Onye eke na orie na afọ na nkwụ ka ngụrụ ihe ana mana otu esi eme ya n'iwu ka esi eme ya n'ụwa, maka na ndị mmadụ amara ihe a na-eme. Ụmụ ibe, ihe ndozi ọdịnala ji wee bịa bụ maka Igbo heritage. Maka Igbo heritage, mana ọ bụ Igbo heritage a mere division ji wee dị n'ala Igbo, ma ndị mba mmiri o, ma ndị delta o, ma ndị mainland o, ma ndị land. Ọ because onweghị ọ bụrụ na onye isi ojii nwere ike ịchọrọ Jizọs jebe na Rome, that means o nwere something ọ na-achọ. I don't think, acheghị m na ọ bụrụ na ọ fụrụ ihe aha n'ala Igbo na ọ ga-ejebe Rome. Anaghị m ike iche na ọ bụrụ na enwere onye isi ojii ọbụla o ji voluntarily jebe na Rome ma o jebe na Arab asị ka ọ bụ, adịghị m chọrọ. Ọ ga-enwerịrị something na ha na-aghọtarọ. Onye nwakwere mmadụ ga-eme onye afọ ya bụ Okeke bi na Asaba ọsị ya abụghị onye Igbo. Nna that means enwere ihe o nwere ụlọakịrị information. That is as simple as ABCD. Igbo heritage agasana sọsọ ihe amazi na abụ ịgbasi egwu ata ọjị ṅụọ mmiri nke ahụ aga. A na-agba nkwụ, nna nwanne enye gị biil ebe eji agba nkwụ, enye gị iji ịnụ nwaanyị enye gị biil. That is gị na ọsọ a na-eme. Why? Simple thing, because of na heritage agasana. Because heritage, ma na m asụ oyibo ebe a, heritage bụ inheritance. Ihe ọkụ nna gị gụbara gị n'aka, ọkụ ahụ nyere anyị n'aka, onye ọ bụ heritage. Ụmụ ibe dị sọsọ ihe nwere ike ịzụ anyị n'ụwa bụ ifu ihe ndozi ọdịnala na-agwa ụnụ. That is only truth for tomorrow and that is only truth for yesterday. You know that truth because your heritage is your inheritance. All continuation is a continuity. Life will continue. Also relay ka na-agba. Nna gị gbasịa dị ọsọ, onye gị dị relay, i continue dị ọsọ. Ịgbasịkwa inye nwa gị dị relay, ọ continue dị ọsọ. Nwanne, otu esi eme n'ụwa ka esi eme n'eluigwe, ka ọ dị n'ime ka ọ dị n'ụwa, ka ọ dị n'ife ka ọ dị na mmụọ. Mmadụ agaghị atụrụ onwe ya asị. Anyị ga-ebidokwa na zero square one, newborn baby, train them how to be. Because Igbo nwere a process. Ofe niile a na-esi ofe egusi bụ number 1 process, and ofe onugbo bụ number 12 process. That is ofe ọnụ Igbo. Onye bụ onugbo ahụ ifuru, o nwere process ofe aha gara before pụta na data ofe. Ịghọtago? Ofe dị n'ime akamụ. Ịghọtago? Akamụ ahụ ị na-afụ ebe ha transmutation ka ọ bụ. Ịghọtago? So ihe ọ bụ all transmutation. So o nwere number 1 nwee number 12 because 12 ahụ bụ 360 degree. O neediri ịga the cycle before the complete. So nri anyị na-eri wash ya na ya. Ndị Igbo ma rice ahụ ifuru anyị na-eri, ndị Igbo anaghị eri rice. Ihe ọ bụla ifuru a na-eri without transmutation bịara abịa n'ala Igbo. Ji aha a na-esi otu eri, ihe ejiji eme bụ mgbe aha a na-eme aha njọkụ, aha ji ọkụ aha, onye ka ejiji aha eme. Most of the time aha a na-eri ji aha wute mmanụ. Enwere ihe eji eri wute mmanụ aha.
so that ka grind ya with eze wee rie ya. Pounded yam ahakwana ifu na ọ ga through process, ọ gara through process, esiri esi sụọ ya asụọ. Ofe niile a na-eri ga through process. So Igbo adịgo, ọ bụ ihe ji wee kpọọ ya ọnụ Igbo aha bụ because ọnụ Igbo aha bụ aka ọrụ ya bụ to trend dozu onugbo nke ahụ afọbeghị afọ because onugbo ahụ ifụrụ ọ na-aga process ịkpata ya akpata, ọ na-enu ezigbo inu, ịbịa machasịa ya meziesie ya, ịbịa hazie ya, sie ya, erie ya. Ọ gara into 4 places before irie the ofe. Ọ gara 3, the 4th one ka iriri ya eri. So ọ bụ ngị nwa bụ nọmba 12 aha bụzi onye ga-etrenu odozu onugbo nuru inu which is ordinary ndị Igbo people. But before you nwenwe this thing, ị ga-aga this process, ọwụzie afounduzie gị one thing, then you can be able to train people. Ihe ahụ a process of life. Ọ bụghị nke ọ na-eme onye nọkọta na ọ mapụ na Facebook kọwa nonsense. So Igbo heritage a ga-ewechi ya kwa ya back, every single one of them. Mụnwa na onwe m personally enweghị mgbe m believe na enwere ihe ọjọọ na nna anyị ha mere. I don't believe so. Ihe mma bụ na corruption dịbụ adị mpụ, corruption dịbụ adị, ọ dị ọ ga na-adịrịrị. Corruption dịbụ adị, ọ dị fo, ọ ga na-adịrịrị. So and the misdirection, miseducation dịbụ adị, ọ dị fo, ọ ga na-adịrịrị. So ihe anyị mere bụ misdirection and miseducation, because once we misdirect, miseducation comes in. So nwere ihe a these two things enwere ihe nwere ime with ihe ọjọọ ma ihe ọma. Ndị Igbo enwere evil na their own mythology. Ekwensu represent judgment. Ekwensu has nothing to do with ekwensu or evil. Otu esi wee kwu na-ekwu ebe a, dama m ka si akpọ ya akpọ Satan ka m akpọ ya, I don't know. Ịghọtago? So in Igbo mythology, anyị enwere devil, ihe anyị nwere judgment. That is aka onye wetere ọ mkpụrụ onye kụrụ. Ịghọtago? Okoto oburu. All those things bụ normally ọ ihe ndị Igbo nwere before abịazie, because ndị ụka chọrọ ime their own, ha chọrọ ịkọpụ ihe anyị mere wee mee their own, but ha nwere the devil name in Igbo, so ha werezie the judgment represent the devil. Nyanwa bụ ekwensu a na-ekwu today. Mana ọ bụrụ na anyị si otu ahụ ha chi wee mee ya wee merie ejebe, anyị aghọta ha the plan, because their own plan bụ their own plan ha, because here just a program to develop a child. Ha niile nwere nsọala, nwere nke ya nsọala bụ religion. You got to go. This religion dị n'ime ọdịnala, omenala, celebration, the program dịkwa n'ime die, ntọala dịkwa n'ime die, iwu ala dịkwa n'ime die. All those things will have different branches of program ga run inside you, so that oruzie echi gị na mmadụ na-ekwu okwu, ị na-enye references based on program dị n'isi gị. Otu ndị ụka na-esi eme, ịgwa ya okwu ọsị gị na Bible sị Luke chapter 1 John 1 verse 1 sị na before anything there was word and the word was God. Ọkwa otu Genesis, ya o program na run n'ime ebe ọma. That Bible ọ na-ekwu otu gị reference, because all that program bụ ihe keep the person. That argument ahụ na-eme, argument ahụ na-eme with you, all that Bible back ya up. With that Bible back ya up, o nwere argument to do. So onye Igbo for the moment, kekwe ihe onye Igbo ga-eji wee back ya up his own argument. You cannot back your argument because you nwere information to back them up. You got that? So onyanwa bụ our heritage, these things in our Igbo philosophy. But that's why eji ekwu na the heritage of Igbo a ga-ewebatakwa ya ọzọ. A na-anụ nwaanyị nwanne ọ bụrụ about money, ihe a bụ ihe ọjọọ ka ọ bụ asị na ihe ọjọọ bụ afọ ọghọ omenala. A na-anụ nwaanyị enwere ihe eji ego eme, enwere important thing, because ịgba nkwụ nkwuru ya ebe that day, ihe a na-agbara nkwụ dị iche. Ọ bụghị ịgba nkwụ iwepụsị ego, na-emebisi ego, wasting of money. Ka ihe na-emebisiri ego, because anyị adịgo used to that. Ọ dị anyị ka eziokwu, ọ dị anyị ka reality ka ọ bụ. Ka ihe na-emebiri ego, why? A na-akwa ozu, a na-emebisi ego. Why did you waste money? Ego ga-eji wee baa uru, imebisi esiri na agba ị na-agba nkwụ, ị na-akwa ozu. No, all those things bụ heritage mere mmebi. All heritage mere mmebi ka ọ bụ. So heritage ahụ a ga-edozikwa ya edozi. Ọ bụ ihe anyị bịara bụ ndị ndozi ọdịnala, because anyị abụrụ ndị ọdịnala. Enwere ndị mmadụ na-anaghị aghọta, anyị abụrụ ndị ọdịnala, ihe iwu ndị ndozi ọdịnala. Ọ dị iche. Ọdịnala na ndozi ọdịnala abụrụ the same thing. Ị ga-eme ihe mebiri emebi.
go to Google, gaa na Google, gaa Google ọdịnala Igbo and see yourself. Gaa na Google and Google ọdịnala Igbo ifu ihe ndị mmadụ na-edegeri. Enwe ndị si eji mmadụ achụ aja ebe ahụ. Some people wrote na-eji mmadụ achụ aja na ọdịnala eji nwe ebe a na-ejime human ritual. Ọ bụ destiny ka ị ga-eme. Ọ bụghị that is it. Ọ bụrụ true. That is a lie. Ọ bụrụ eziokwu. So ihe m na-achọ igwu unu bụ na anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo because ọdịnala wụ the philosophy, onye nwawo the structure, because all based on mental. Ọdịnala wụ based on mental because ọ n'ime ọdịnala ahụ ka e nwere nsọ ala and omenala. All based on mental. All mma nke ndụ ka nwa bekee na-akpọ tree of life. Mma nke ndụ mmadụ anụ maka a na-akpọ tree of life because mmadụ bụ osisi na-epuru onwe, mana ndị mmadụ aghọtara destiny. So ọwụ na ya aghọtaghị ihe anyị na-eme nwanne, enweghị ebe anyị na-eje. It's as simple as ABCD. So ndozi ọdịnala take the challenge. Ọ dịghị easy, the challenge ọ bụrụkwa easy way to go. Ọwụ the hardest way, but mberede nyere dike, mana ọ bụ mberede ka eji ama dike. Ọkwa ihe ndị Igbo kwuru. Ịghọtago? So ihe gbasara life ndị Igbo professional because o nwere language anyị na-eyuzu diọkpa, dinka, dioka. All those things are masters of elemental matter because before you master the creation or the creator, you must master what the creator create. You got to ọ bụrụ na ị master matter, ị gaghị master matter. Even if you don't master physics, ị gaghị master metaphysics because all through physics ị ga-esi ama ihe metaphysics bụ okike. You cannot see it. It's as simple as ABCD. Ịghọtago? So ụmụ ibe, ọ ka mma ka anyị ghọtanụ ihe bụ Igbo heritage. That heritage, our inheritance, ya ha nna nna anyị hapụrụ anyị, we should know them one after the other. All the 5 in number, we should know them. Each one of them kedu ihe ha representary because educational system in afụ na every country on earth is based on these things in agwụrụ now. But because na the program running inside you, ị naghị aghọta ya. Eziokwu the truth nọ n'anya gị everyday, but until ekopụ ihe kochiri the part, enwe ihe kochiri ya ekopụ isi nna Chineke. So ihe ka since amaghị m nọ ihe bụ ihe a, amaghị m na ihe ka ọ pụtara. All those things not there every day by day, but all just ka ekopụ the thing kochiri gị anya. Ọ bụghị about ịje ụka, ọ bụrụ about Jesus, ọ bụrụ about Chukwu, ọ bụrụ about ajọ mmụọ, ọ bụrụ about devil. No, this is about a structure. Ihe about a system. Ihe about a program. Ihe about a manual. Ị ga-eji wee gaa. It's about a compass for your ship to be able iru na destiny ebe ọ na-eje. It's as simple as ABCD. Ọ bụ just hang ya on religion na-akọtu ndị ndozi ọdịnala abịaghị ebe a for religion. Ihe anyị bịara for Igbo heritage, the ancestral heritage edebere anyị. That heritage edebere anyị, ọ bụ ihe anyị bịara to rebuild the system because without the system your children enweghị ihe ha ga-eji, they will not have anything to base to study. Ha enweghị base to study, then nke kwere nke ha ga-agụ, ha na-agụ nke ndị ọzọ dere. De nke ndị ọzọ dere onye ọbụla na-edekwe. Ọwụ na ịzụrụ ahịa na Nigeria, ọwụ na edumatọkwa na main market, just to were that common sense of ahịa wee calculate your life. Ị gaa n'ime ahịa, customer na-aga, ị na-agwa ya n'ọba ahịa nke gị bụ the best market. Ị na-agwa ya n'ahịa gị, da ahịa gị kpọsara shop gị ya bụ the best. Ịchọ dị mma, o nwere ike wụrụ na the next shop aha nọ ebe ahụ bụ your brother or your management man nwere the next shop, mana gụwa na onwe gị na-agwa onye ahụ na ahịa your brother kpọsara adịghị mma because ị na-agwa ya na nke gị bụ the best. That be definitely your neighbor's market adịrọ mma na. Yes. So you have all the you must have it in your brain. That's why nna gị ji wee nye gị after that number 8 ya from 9 ọ sị gị Eke, Orie, Afọ, Nkwọ. That is 9. From 7 or add ya 4. You got to go this Eke, Orie, Afọ, Nkwọ or 12. Then all this thing na bụ ahịa ha na-ekwu okwu ya. Ọ bụ ahịa bụ that thing. So ọ na-agwa gị sị gị na o ji wee mee market names. And the market name o ji wee mee for you to know that
all this information na-enye gị here for you to be ọwụ na ị kwesịrị gị nọ n'ime ha. You must understand, ị ga-aghọta the mind of marketing. Ịma na ekwe hụrụ na ndị nwa bekee na-eme anyị pọpị because anyị aghọta market strategy. Ihe na-agwa na ya life is marketing strategy. That is what ọ na-eme onye Igbo bido ahịa 5 years o nwesi ego, after 5 years ego ya agwụ. O nwere ndị ga-azụ ahịa, onwe ụdị ahịa ha na-agaghị azụ n'ụwa, ahịa dị iche iche, ọzụta ego, at the end of the day ego ya egwu. Why? Ịma ihe ego ejigwu because ihe a na-agwa gị now, o nwere ike ofile na ọ dịghị important, ọ maha na this thing bụ the most important thing kwesịrị ịnọ n'isi. Ha na-eche na ndị mmadụ na-eche na ihe ndị ndozi ọdịnala na-ekwu na ọ dịghị mkpa, but the time ha ga-efili na ọ dị mkpa because all the brain, all the focus, you cannot serve two masters at the same time. This is a common word, but if that in narrow, you can never serve two masters at the same time, never. N'ime isi ka na-ekwu maka ọ bụrụ about physical reality, it's about mental reality because life is mental. So nwee mgbe guys mmadụ nọkọta nnọọ kedu ihe a na-akọ ebe a, enweghị a structure. Ndozi ọdịnala na-ekwu maka Igbo structure, Igbo philosophy, Igbo ideology. Ọ bụ ihe anyị na-ekwu maka ya, ihe a ga-eji azụ ụmụazị. Ọ bụrụ na ị nwere nke iji azụ ụmụazị ikwuo, inweghị ihe iji azụ ụmụazị. Ọ bụ ụsọ nwa gị nwere ike nọ na Amerịka na-agụ akwụkwọ, mmadụ nwere ike nọ na England na-agụ akwụkwọ. What about ndị agha nọ n'ala Igbo na-enweghị England, na-enweghị Amerịka? What about them? Ị ga-anọ sọ mgbe na-edisive ha na-akọ nonsense. Nwa gị ya nọ na Amerịka, ọ nwere chances to becoming somebody. O nwere ike ọ gaghị abụ onye Igbo, of course yes, but at least ọ nọ ọfụma, ọ ga-enwe a good education. Ịghọtago? Onye ọbụla tinye level ọbụla ọ chọrọ, o nwere ike ije ọ marazi akwụkwọ, they may pay her school fees or his school fees forever and ever. Yes, but all these people gara aga na-agwa ndị nọ n'ala Igbo ha agbakwa na mbọ ka hapụ ndị nzozi ọdịnala. These people nọ na America and England or Australia, how can these people add to your life? I want to know. Kedu ihe a ga-agwa gị asị gị chere gịnị ka a na-eche? Gịnị ka a na-eche? Nwanne, without Igbo heritage enweghị ya na-eme nwere isi, because ebe ahụ ka rụrụ nka onye mmadụ n'ime unu arụ nka n'ụzọ. Nna gị, there was no television. Nkịta na ndị mmadụ na-aga na Google, YouTube na-achọ information eji arụ ihe ọrụrụ, ọ na-achọ ihe ọ ga-arụ with YouTube. Kedu onye mere na YouTube? Nwa bekee. Those ones ị na-ene anya to learn from them, nwa bekee mere ya. Who taught them how to do that? Onye gwara ha? Onye mụrụ nwa bekee ahụ ị na-achọ na Google and YouTube ka esi eme those things, ya bụ ihe nna gị mere without Google, without YouTube. The only way nna gị ji wee mee ka nna agwa gị ebe a every day by day, ka nna gị si wee rụ nka na ụzụ, ka nna agwa gị ebe a every day by day. Nna gị ma onye Chukwu bụ, they know God, they know nna gị na with God face to face 24 hours, because you can never transmute any material without knowing God. You nweghị ike imenwe, because you can never transmute without knowing God is becoming higher. Ihe a na-ekwu knowing God, ọ bụghị nke ị na-eje ụka isi know God. Onye gwara gị? Before you know anything about creation, because how can you create if you don't know about creator? How can you be what you don't know? You can never be what you don't know. So mmadụ agaghị apụtasị ya na-eje ụka, ọ ya na-agọ mmụọ, ọ ya na-eje Muslim, onye ka nonsense, rubbish. For you to know God, you must become a creator. Onwe ihe ị na-create isi ma onye Chukwu ị na-asị asị, ị na-eghe eghelege. You are a liar. Ị na-eghe eghelege, ị bụ a liar. You got to go simple as ABCD. Because if you know God, you must be a creator. That is why you enye gị picture of why Jesus you take, because that is one like truth. Anaghị asị asị. You believe na nwa bekee is God because they prove it to you. So onye ọbụla na-eje ụka, ị nwere ndị banyị na-aghọta ha, ndị banyị chekwa na ogirigiri nwanne eji nwe eji girigiri eme. Ndị ụka anụnwa they justify their own feelings. Ịghọtago? Ọ bụrụ na ị chọrọ ka ị defeat ya ha, nwanne prove yourself worthy. It's as simple as ABCD. Ị nwee any right, because ọ bụrụ your fundamental human right to tell the person what to do. All the person's fundamental human right to choose where to go and what to do.
inweghị any right, is their own right. Ha chọọ ihe na-eri nsị ha na-eri nsị, ha chọọ ihe ọbụla ha na-eme ha na-eme, but o nwere ihe a na-akpọ society, because you cultivate an environment ebe ị ga-ebi, so that's na anyụkọ mamịrị ọnụ ọgba ụfụfụ. But nwanne, onye ara, onye iberibe, onye isi adịghị mma, there is no how they can coexist. That is why that onugbo dị very important, because onugbo aha na-akpata dị onugbo ebe o nuru inu, mgbe ahụ ọ dị raw na nwatakịrị, ọfọọ ya, ọfọsịa ya, onugbo aha achaa, ọ na-atọzi ụtọ. Ị ga-agwa gị na onugbo ya ị gaghị ekwe, mana ị gaghị eweta raw onugbo mix ye wit onugbo chara acha, were nke ọha tinye, were ụkazi tinye, were ofe ọgbọnọ tinye, were ofe ọkwụrụ tinye, ya mental disorder. ịghọtago? So ọ bụghị otu a ka esi eme ya. Otu esi eme ya bụ otu anyị si agwa ụnụ na Igbo heritage bụ the only thing nwere ike survive anyị n'ụwa, and the ndozi ọdịnala bụ the founder of this thing. Enweghịzikwa onye ọzọ, and enweghịzi ebe ọzọ. Ebe ọbụla ị chọrọ ijebe, ihe ọbụla ị chọrọ imebe, mana eziokwu na-akwụ ọtọ, because eziokwu abụghịkwa ihe ahụ unu na-eche. Ọkwa ha mbịa kịta nde something asị ka ọ gwa gị believe ya, ọ bụrụ eziokwu. Ọ bụghịkwa eziokwu. Eziokwu bụ ihe ime mmụọ. Eziokwu bụ n'ime mmụọ ka eziokwu dị, ọ bụghị n'iro. Ọ bụ na ị nwee ike ịghọta okwu mmụọ gị gwara gị, that is only when you know the truth, mgbe ị matara eziokwu. Eziokwu adịrọ n'iro, eziokwu dị n'ime mmụọ. So ọ bụrụ na nọ nso na-ekwu okwu a na n'ime mmụọ gị, ịghọta ya, that is truth. Ma ọ bụrụ na ịghọtaghị ya, because ị ga-aghọta na ọcha acha, na ịbụ na ịghọta ya nke chara acha ka ị na-aghọta, ọcha acha ịghọta. Ọ bụrụ na ọcha ha acha ịghọta na enwere ndị na-asị ọcha acha ịghọta, ọcha ha acha ịghọta, ọcha ha acha ịghọta na ma ọcha acha ịghọta ya. That is as simple as ABCD. So ihe anyị bere ebe ime maka ndị ama ha. Ana Igbo niile anyị na-akọva ya, ana Igbo niile nke anyị mere na small, the next heritage center anyị ga-arụ na ana Igbo nwanne efe ya gbaka. Nke anyị mere na Nnewi bụ just a beginning. Our next temple na ana Igbo, the biggest largest heritage center e ga-enwe na Africa. Ọ ga-ebu tanatory ebe a na-akwa ozu, ọ ga-ebu tanatory ebe a na-akwa ozu, bụrụ ebe a na-agba nkwụ n'ime ya, bụrụ museum n'ime ya, bụrụ children's ebe ụmụazị ebe a na-ebu, that is all the whole ancient artifact for children n'ime ebe ahụ, the largest ever exist in Africa. Ọ bụ ihe ndị ọzọ na njabe. It's as simple as ABCD. So ihe anyị bịara abụghị ọjọọ, ihe a na-akọ akụkọ to rebuild, to restore the heritage from A to Z, from the food nri anyị na-eri n'ọnụ, because nri bụ medicine. Never nri is not food, never. Because ọrịa na nri na anya nri ọrịa, they are the same. Because ọrịa na orie, ịghọtago? Oriri bụ na ọrịa na ogologo ndụ, ọrịa bụ na ọdịda ana. Because nwanne, nri ọbụla iriri n'ụwa, ịda na o mekiri go break gị. That is why ofe ahụ ị na-esi otu ahụ ka esi esi ọgwụ. Ifuga ebe a na-esi ọgwụ, ọ bụrụ na ifuga ebe a na-esi ọgwụ a na-aṅụ aṅụ, that is traditional medicine. Ọ bụ the same process eji esi nri ka eji esi ya. Enweghịzi otu ọzọ, enweghịzi otu ọzọ, all the same process. So ofe ahụ ifuru ebe ahụ ị na-afụ bụ ọgwụ, until anyị ebidoro ime indomirido, anyị eribe spaghetti, anyị eribe McDonald's, anyị ataba pizza. Nke ahụ food, ọ bụrụ nri. All those ones of food, ọ bụrụ nri ka ọ bụ. Nke bụ nri bụ odozu ofe na ụtara, ndị ahụ bụ nri. So nri bụ medicine, ọ bụrụ food. So nke ahụ anyị nwere ya iche, ọ ebe ahụ ka anyị nwere ihe a na-akpọ cancer rescue campaign, because this cancer rescue campaign will based on this nri a na-ekwu okwu, mana agaghị achịrị aka ise ga nọ at the same time, ya ka anyị ji eme one after the other. Our media team very soon ha ga-cover ana Igbo niile for this cancer and the information of every village enwe na ana Igbo, ka ha si eme ihe ha na-eme. Anyị chọrọ ịma ihe mere ha ji eme mmadụ chi ịnụ nwaanyị anaghị nnukwu ego. Ha kọwara anyị ebe ọ dị na Igbo
philosophy or ebe ọ dị n'Igbo documents n'idiri iweta ego a niile, we want to know. So ọ bụrụ na enwere ebe adịghị mma edozie ya. Ọ bụrụ na mmadụ nwụọ asị ga-egwe ga-ebe nke a ga-ịgwasị ozu ego ga-agwụ, anyị chọrọ ka ndị village agwa anyị kedu ihe ebumnobi ha, kedu ihe ha pụtara, kedu ihe eji eme ihe dị ona ihe dị ona, gịnị ka ọ bụ, kedu ihe ọ pụtara, why eji eme. Ọ dị mma na anyị na-eme ihe dị ona na ọ dịghị mma, anyị chọrọ ịnụ from the horse's mouth ka anyị mara ma ndị ọ sọpọtụ kwara ka emebie ihe a, ka ọ chịtara ihe a dị mma. As simple as ABCD. So ndị ndozi ọdịnala ga-aga n'Igbo niile. There is only one pillar in an Igbo, that is ndozi ọdịnala Igbo, which is Igbo heritage. Enweghịzi another pillar. Any other pillar ọ ga-ada. Any other pillar will fall because of one foundation. Nwanne, anybody, any country, anything without foundation, nwanne ọ ga-ada. Egypt has been trouble with a lot of nonsense. Ghana na Egypt na Egypt nwere mgbe ọ bụ an empire. Ọkwa ịma Egypt nwere mgbe ọ bụ an empire. What happened? America bụ empire. Nsogbu adịghị, cherekwa aka ghọrọ mbọ. China abịabago. British nwere mgbe ọ bụ empire. Roman nwere mgbe ọ bụ empire. Go and counting. All these empire will fall. Quote me right. Just nye ha time. Every empire on this earth must make fall. Because why? There is no foundation. Gịnị ọnwụ na ha nwere foundation, enweghị ihe ha ji egbe eme. Foundation because onye na-eteta n'otu oje ọrụ iji egbe wee tụdị n'isi wee tia wee jee ọrụ mba, but all program nọ n'ime na-akpọji ya ọrụ. Yes, so ihe need wee program ọ bụrụ egbe. So any country ọbụla ji egbe jide mmadụ, nwanne, sooner or later they will fall. It's as simple as ABCD. Otu a ka ọ dịkwa na any organization. Ọwụ na iji nwetaghị ya ọbụ with mental, no one image or one ideology. Nwanne, any day ọbụla ha chọpụta na Jesus abụghị Chukwu, they will leave the church. It's as simple as ABCD. Ịgwa mmadụ na Jesus bụ Chukwu, mbọsị ọbụla ha matara na Jesus abụghị Chukwu, they will leave the church. It's as simple as ABCD. So ọkamma na ị mere structure of her own life or his own life. So onweghịzi ka ọ ga-esi wee hapụ ya because ọ bụ the way of his life. N'ala bekee, isi mmadụ eje n'ọrụ, ọ na-akwụ ụgwọ ụlọ, ọ na-akwụ ụgwọ moto, ọ na-akwụ ụgwọ ọkụ, ọ na-akwụ ụgwọ mmiri. Mbọsị ọbụla onye isi ọrụ ya si ya hịa o sekpuru ana ya biko maka gịnị, o chekie ụgwọ moto ya, o chekie ụgwọ ụlọ ya, o chekie ụgwọ ọkụ, o chekie ụgwọ mmiri, ọ sị mba, ọ gaghị emenwu ihe dị n'ime ọgba ọsọ, ọyọwa biko si hapụ ya. Ọsọ ga abụ n'ọrụ ahụ sef karịrị ya, ọ ga-arụ ya because why? Enwere something ji. Mana ije na Africa, ọwụ na ọbụ every ideology is based on image. Ọ sị na chekie ya, anyị na-eme na freedom fighting o, anyị na-eme na church o, anyị na-eme na culture. Just go and check it. Ọ ga-enwerịrị ndị omenala ga-asị ọwụ arụsị asị ha. Ndị ụka ga-asị ọ Jizọs asị ha, Jizọs asị ha. Ndị Juu asị ọ Yahweh asị ha, Yahweh asị ha. Always then capture on imaginary something without any process. Even onye ụka nwere ike develop onwe ya mana ọ chọghị ya. Ihe ọ chọrọ just at the end of the day Jesus abịa because I believe in Jesus, that's all. Ọ ga-esave m. Onye Yahweh the same thing. Freedom fighting, as long as I believe in this name I will be saved. Mana nyama na onwe, his mind is empty. Cultivate the mind through this process. Osege mba, no one nwere imaginary automatic something that will save him when the time come. So what cherekwe, time will come and you will be saved. So Igbo heritage a na-ekwu okwu ya now, ndị be anyị kwesịrị ị na-aṅụrị ọṅụ. They should be happy. Ha kwesịrị ị na-aṅụrị ọṅụ because all the right time ka ha bịara. Nene anya no, check go the youth of Igbo people. Ọkwa ịma na Nigeria, not the youth bụ the largest. Ọkwụrụ the youth bụ the largest, and this youth now, there is no single program running in mind of them. Because the church program, ha nwa na onwe ha aghọta here. That one na run n'ime ha bụ church program mana ha aghọta here. That means it's as good as nothing.
is as good as nothing. That's why nna nwanne onye ọbụla si na Africa na-ata afọ ma ha reason why na that means onye ha sef ọwapụghị ọ na-akọ because it's as simple as ABC. You need a microscope to see tomorrow. You don't need microscope to see yesterday. You don't need microscope. You need common sense. To know yesterday, you need common sense. To see tomorrow, you need common sense. It's as simple as ABCD. ABCD, simple as that. Where is the hustle? But I'm not going with illusion. And even self, I might them something on have for outcome or keep on based on sentiment and emotion. At the end of the day, that thing will consume the person. You got to go because in every history of human being, history says so that you will consume based on the mere before. Based on the mere before. Life, life is been here. Life, ndụ adịbụ here ever since. Ndụ nọbụ here since. So, nna nwanne, jiri ibe gị mara bụ onye ọzọ. Jiri ibe gị mara bụ onye ọzọ. If you chọọ ịma echi, na-anya ụnyaahụ. Ịchọọ ịma ụnyaahụ, na-anya taa. Ịchọọ ịma echi, na-anya taa. So, o nweghị ihe gbaragarị n'ụwa. It is surprise, that means you need the information which is ndozi ọdịnala is here to give you. It is confused. There is no confusion on life. Enweghị confusion not here. There is no confusion here. There is only one principle to follow. Each other principle enweghị ihe ga-eme gị. Mmadụ ga-anwụ anwụ. Nobody will live forever. Never mind the way you die. Never mind. But are you happy? That is the problem. In the happy, this is important. Ọ bụrụ about how you die or menwụrụ anwụ dị ndụ. Because ị na-eri bụ nri ahụ ị na-eri ha nwere right to be alive, but you eat them. Ha nwere ndụ ikpe eriri ha mana mmadụ chọzi iri gị eju. Why kwan? Why ji ajụ? Ị na-eri ọkụkọ, ị na-eri ewu, ị na-eri atụrụ, ị na-eri efi, every day ị na-egbu anụ ewu na-eri mana achọzi iri gị isi mba maka gịnị kwan? Nwanne ndị agha nwere ndụ bụ structure because ebe anyị nọ ọ bụ transit. Nna gị ma ya ndozi ọdịnala kwe ma information anyị ji onye ga-arụ ọrụ anyị Igbo for tomorrow. Simple as ebe ndozi ọdịnala information will be onye ma nwere gọọmenti ma enwe ha because gọọmenti abụrụ culture. Gọọmenti will imposition or impose. Gọọmenti will conquest because he need educational system. Only educational system ga-arụ ọnụ Igbo land is Igbo heritage institution. Onwezi ihe ọzọ. Nothing more, nothing else. There is no ịchọkwa ịba n'ime a na-ekpochi onwe gị aja. If you like, you bury yourself. That is only absolute truth. There is no other. Because before us there is none. And after us there will be none. Because onweghị ndị na-ekwu ya and enweghị ndị ji ya. Ọkọ dị n'ifo ka dị na mmụọ bụ mmadụ. Enweghị mmadụ na mmụọ abụrụ onye dị iche. Ihe anyị ji wee kpọọ ya mmadụ no physical manifestation is a tree of life. Osisi nke ndụ. Mmadụ bụ osisi nke ndụ is tree of life. Osisi ka ọ bụ. It's as simple as ABCD. So enweghị ihe dị iche na mmụọ na mmadụ because ihe ọbụla na-ekwu okwu n'ime m na-abụ mmụọ. That is why ndị ụka ji wee sị gị na Bible word of God is as simple as ABCD. Ọ bụghị Jos na a na-ekwu na akwụkwọ ahụ na ọ bụghị mmadụ. Ọ mmadụ dere ya mana ọ sị gị na word of God na okwu mmadụ. Ndị Igbo so okwu mmadụ ji wee were okwu mmụọ. That is why ndị nwere ike ịghọtanwu ihe dị na religious Bible book the only few. Kwuo Bible, kwuo Koran, kwuo Torah, ọkwefuru Igbo heritage, ọkwefuru Igbo heritage information dị n'ala Igbo. Only few nwere ike ịghọtanwu ya. Only few because people are not righteous. Only righteous people can understand the word. You can never understand it. How many million people were religious? Ndị Islam na-egbusi mmadụ akpagharị. So ị na-achọ ịgwa m na Chukwu Jos nọ desi akwụkwọ onye mmadụ ka ha na-egbu ndị mmadụ. Ị na-achọ ịgwa m na ndị Juu Jos desi atọrọ apụta ka ha nye ndị mmadụ ka ha na-egbusi ndị Palestinian. Ị na-achọ ịgwa m na ndị Christian pụta desi akwụkwọ pụta a na-eji anarasị ndị mmadụ ana ha everywhere. No, that is not true. The only thing is that ndị mmadụ obi ha dịrị ọcha.
that is why ha wụ victim because nwanne a sị na mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ ebe ọbụla ihe ọbụla i believe you become part of it. If you are a spirit mmụọ iwe spirit, ihe ọbụla you believe you become part of it is as simple as ABCD. That is why a sị na onye kwe chi ya ekwe, onye kwe chi ya ekwe, simple. So ụka enwere ihe ha mere gị, Muslim enweghị ihe ha mere gị, Judaism enweghị ihe ha mere gị, ị nwere ihe mere onwe gị. Orugo mgbe anyị ga-esi na this criticism ji anyị na-anịpụta nwanne, build your own. Onwe onye ji gị aka, enwe onye if build your mind. Enwe mgbe ị na build onwe gị your mind, mmadụ apụtasị kwụsị build your mind. Ọwụ na anyị niile build our mind, our land will be good. Ọkwụnma anyị rụọ agwụ anyị anịbe anyị ga-adị mma. Agwụ abụghị were ego jenye onye one man somewhere orie. Dibia abụghị any man. Dibia wụ number 12 in transmutation alchemical principle. Akamu dibia wụ number 12 principle. Nna nwanne before ị gago number 12 a nwanne ọ highest ka ọ bụ alaeze. So one man ga-apụta n'ọgbasi ya boy eduo ya ọsịa bụ dibia. Ị na-agwa m na nwa bekee si from London mebiri our culture. Ikwuru eru ebe nna were m distant tụkpọ gị anya. Ikwu mmadụ nonsense ahụ ruo ebe nọ, ị ga-agwa ya ndị nkịtị na egwenye gị gwa m ya. Ga-ada ekwugheri eji mee anyị nke nwanne. Gaa n'ime ahịa go to main market and see. Gaa na main market and see. Ibe ya na-agba mbọ achọ ndị ahịa. Everybody na-agba mbọ. If ka na-agba mbọ oruzie nke identity relax ya. Gaa na mgbuka, go to mgbuka shop, go to mgbuka. Before the market strategy, people selling market, how they sell their market. Ị hapụ ya. Anywhere go. Ịpụta isi ma eji mere nke nwanne, the mind will magneto. Ọ na-eme send, na-eme attract. So anyị nwa as a human being, as ndị Igbo, we must know them. Anyị ga-ama ya because anaghị ama ya n'okenye, a na-ama ya na nwata. The system of education na nwa nke anyị all for iru ha na 4 years ịkpọta gị ebe ahụ. That is why ji gwa ha na ọ bụ Igbo heritage ka a na-eme every single information. Nri ọbụla a na-eri n'ala Igbo from A to Z ha niile wụ a chemical principle, ọwụ akamụ, ọwụ transmutation. And the nwa ọbụla bụ onye Igbo kwere na Igbo supposed to know them, all your fundamental human right, because all that thing will onye nwa ga-form the part of your brain tomorrow to think. Ị kwesịrị ịma ihe ụgụ o ji wee wụrụ ụgụ, kedu ihe mere ihe ụgụ why o ji wee wụrụ ụgụ, kedu ihe mere ụgụ a na-eji etinyere ya osisi, ụgụ a na-agba n'oisi okirikiri, why eji arụnyere ụgụ arụrụ, why eji arụnyere arụrụ ka conjoin ya with the ogwụrụma. Kedu ihe ọgbọrọ ji wee bụrụ ọgbọrọ, kedu ihe ọ na-eji anọ na ji adụrọ why o ji adụrọ, kedu ihe mere ọgbọrọ ji adụrọ, kedu ihe mere diochi ji wee bụrụ diochi, because everything anyị na-eri like beans na maya ha na-eri of through fermentation give birth to the maya, then death to the beans. You got to go all death of a beans give birth to maya lele, all death of corn give birth to akamu, all death of beans give birth to akara. All those things nwa anyị na-amụ kwesịrị ịma ya. All those things ga-form their mind to think. So before I do 14 years have wizard in their brain. Ihe mere iwu wizard because your brain adịghị activated, ọ nwụrụ anwụ. Even ị na-force godo nwe gị to think, as long as na the information adịghị dị, ọ gaghị eche nwunye nwanne nwe automatic ticket to heaven. All information etiri n'ime gị iche uche. All kọmputa nwanne onye nwere mark kọmputa na onye nwere just XP enweghịkwa ihe XP ahụ enwe ihe ọ na-eme, but at least inwe mark or inwe a good window, new window apụtara ọfụ ifu na odoge anya na this window ba all the that is ị na-eyuzie ifu na ọ dị mma, mana isi kpọrọ nkụ onwe ihe dị ya n'ime, simple as ABCD. ịghọtago? So ihe anyị na-ekwu maka ya wụ a program to run a society, a program to run a society. Ndozi ọdịnala ji Igbo heritage, a program to run a society, religious program there, yes, cultural program there, yes, celebration program there, yes. That means celebration by ceremony like ịgba nkwụ, ibe ugwu, iyi ụwa,
salaka ịgụ aha, all those things which are program na run n'ime mmadụ. Only the time to time, date to date, only the cycle, all these things before your spirit ga-abịa who go up breeze away of that spirit life. Nwanne otu a ka esi eme enwekwa otu ọzọ, onweghị automatic. You cannot have you get an automatic child oto na street without any information. Ịba ihe mụrụ bụ another one na another you ka mụrụ. Nwa gị too na street without any program. Ihe mụrụ all just enigwe ga-akwụ ụgwọ, simple as ABCD. Enigwe ga-akwụ ụgwọ because no kekwana ihe ị chọrọ ka o mee. Kedu ihe ị chọrọ? Ọ ga-eme ed up ma kọndọktọ ma okeke ma ọkada. Just like that. Ozugbo oshi. That is ihe na-agwụ no pure truth. Eziokwu bụ ndụ. Ide na onye anya ọkada, ọ na-anya keke, ọ na-ezu ohi. Gịnị ka ọ ya arụkwa? Ọ rụwa mesin, gbọkụwa blọk, mebe bụwa onye oburu, taba ahụhụ na nwata. Mba na anyị jetere na so ụmụ ibe anyị emene ihe awa na aga m apụ ka njem ihe ọzọ. Anyị ga na-emezi program anyị every Saturday ka ndị ọwa program ka ọ ga na-abụ ka ndị mmadụ wee nwee ike na-enwe anya ma ọ bụ na ha chọrọ mgbe ọ bụ na ha chọrọ. Anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo, anyị na-achọkwa iwechigata Igbo heritage azụ, ihe ọbụla gbasara Igbo ma egwu ọnwa. Anyị ga-ebido egwu ọnwa n'oge na-adịghị anya. Anyị tụfuru nnukwu ego na Nnewi ka anyị nwetagodo onwe anyị. Then anyị ga-ebido egwu ọnwa from 7 o'clock to 11 o'clock. A na-akpa ya Tales by Moonlight. Anyị ga-ebido live ọkwa ha nke TV live. Anyị ga na-eje villages to villages wetara ha mgbasa ozi nke Igbo heritage ji abịa. Mgbasa ozi gbasara Igbo, ihe ọbụla gbasara Igbo. Agadi nwaanyị ga-abịa kee ụmụazị ihe oriri, ọ kesịa ha, ọ kọrọ ha akụkọ ifo. Ọ ga-akọrọ ha ma ọja adịrị, ọ ga-akọrọ ha ma nwee nne, ọ ga-akọchara ha ihe a niile. So ka ụmụazị anyị wee nwee a program. Nwanne ihe a na-agwa n'ụlọ ọkwanụ ka ọ si wee dị m n'ime mmụọ, ọkwa ha n'ife ihe akwụkwana a very good idea, but ndị be anyị dị so sentimental and emotional, and achọghị m onye ọbụla dị sentimental na akụkụ m because ihe ahụ a demonic agenda. Onye ọbụla dị sentimental is a demon, ọkwụnụma, because that thing will destroy the person itself. Sentimental will destroy you. Ọ bụghị onye ọ ga-eme, ọ na-egbu mmadụ. Ịmakwana sentiment nwere ike ime gị otu itie nwa gị ihe tigbuo ya. Emotional can kill your child. Nwa gị nwere ike ịkpasu gị iwe because of it is so sentimental or emotional. Itie ya ihe ebe adịghị mma, igbuo ya ọnwụ. So always danger, all disease any dey cure, and that thing ji ndị Igbo well o ji ndị Igbo too much. Ya ka o so n'ihe nduzi ọdịnala bịara ka a draw down. Ọ ya bụ ofe ọgbọ ahụ na-eri, ofe ọgbọ ahụ na-eri ka a draw down that is speed of light. Failing to do so, ha ga-akụ jam, and akụọ jam ọ gaghị adị mma. Nobody like it. Jikọtago ofe ọgbọ ahụ anyị na-eri wụ that ihe a na-agwụ na to draw nju ọkụ, ebote nju ọkụ. Onwe ha na-akpọ nju nsi jikọtago nju ọkụ. Nju ọkụ ahụ na-eweta ya wee slow down this their speed of light, because all speed of light and they provoke emotion. Emotion bụ n'ime afọ gị ka ọ dị, ụrụ ma n'ime afọ ka ọ dị. Ịdị na bọs ịfụ na n'ime afọ onwe ka o si eme gị asị afọ ajọ ka onye. So emotion bụ n'ime afọ gị ka ọ dị, ọ n'ime afọ. So ụmụ ibe, aga m eje ka nje mee ihe ọzọ ka anyị fụkwanụ Satọde ọzọ. Ndị nọ na grupu anyị ga na-akpakwanụ na ihe eji n'ọrụ ka nkụ. Ọ dịghị izi idewe the whole program nọ n'ala Igbo. Anyị buru ibu na-ede ya,
na ya nwere na anyị na ụlọ anaghị ekwu mgbe ọbụla otu anyị si wee chọọ maka na anyị na-arụ ọrụ ọ bụghị nke na Facebook na-akọtu without anything. Mba, anyị nọ n'ọrụ ọrụ nna nna anyị ha dụnyere anyị ka anyị na-arụ. Ị na-afụ Chukwu anya, ndozi ọdịnala bụkwa Chukwu ị na-afụ anya. Ị na-afụ Jizọs, ndozi ọdịnala Jizọs ị na-afụ anya. Ọ bụ ha nwa ga-enyekwa gị the heritage of your ancestors back. Enweghịzi ndị ọzọ nwere ike inye gị. Anaghị ekwute ya n'okwu, anaghị awata ya n'anya, anaghị ekwete ya n'ekworo, anaghị emete ya n'anya ukwu. Chukwu ahụ ị na-ekwu okwu ya ọ mmadụ a ji sị gị na mmadụ bụ chi ibe ya. Ọ mmadụ bụ chi ibe ya. Ịchọ ịgwa onwe gị eziokwu, ịchọ ịgwa a sị na ajọ mmụọ the devil Satan is being cast out from heaven. Why? Because na o nupụrụ isi. Ịghọtago? So onye ọbụla nupụrụ isi na ndozi ọdịnala because ndozi ọdịnala heaven and you will cast from heaven and ị pụọ you will regret forever and ever because ihe anyị wetara gị bụ something ga-eme gị mmadụ. Otu a na ị nọ na ịbụghị mmadụ, ihe ga-eme gị mmadụ ka e wetara and if ọgụọ up you cast ya out from heaven. It's as simple as ABCD. Because agaghị na-agwọ mmadụ ibi afọ a na-eto ya ifuru gị ebe ọ na-eme. Ị nweghị ike ị na-agwọ mmadụ ibi afọ a na-eto ya. So onye ọbụla na-agwọ ibi afọ na-eto, that means ọ dịghị serious for his life. So ọ bụrụ na ị dị serious, ị chọrọ ịbara onwe gị uru, nwanne you must follow instruction. Ọ bụghị instruction mụnwa, your own instruction, rules and regulation. Your life must have a rule. Ndụ gị ga-enwerịrị rules and regulations as a human being. Ndụ gị kwesịrị inwe rules and regulations, simple as ABCD. So ị nwezie that thing inside you, then ị marazie ka ị ga-esi wee na-eso ihe ọbụla mmadụ gwara gị n'ụwa. But ngụwa na onwe gị nwere all those things. That's why you are not properly governed by yourself. Ọ bụghị mmadụ, is you. So nwe onye na-eme gị anything, ọ bụ ngụnwa na enweghị government inside your mind. Your brain have no government. So the external influence govern it. So you cannot govern yourself. Then outside you govern it. Then you become a victim. Eke ga-abụ. So ụmụ ibe, dọdịkwara ụnụ.